Anaghị na-eme approach na ebe a na-akpọ ya minichu. Minichu. Ke o menukwa? O mini oge ndị a na-abịa akụ rọba. Ndị rọba na ndị plant ndị rọba na-abịa rọba ha bụrụ rọba burutezi na the water side ya buzie na water side ogbe eburuzie ya lawazie from ha bụla emewezie ya supply to Rivers State and other okay ebe si ebute the rubber. The rubber nọcha na the village before. But then they this can buru ya from here from minichu now. Minichu. Yeah. Well, that's interesting. Lawa. Ugbu a anyị chọrọ ịfụ otu a si amakpu na mmiri iji ekweta aja. In other words, anyị chọrọ ịfụ otu esi dive n'ime mmiri iji ekweta aja nwanne. So otu a na-ebuza ha na-ekete de ụgbọ n'elu mmiri like this. Okay, bucket ahụ nke eji. Bucket aka a na-eji na. Okay, na-ekweta aja nwanne. Akete ya akenye eriri ịdakpo n'ime mmiri ikpoju ya ga-apụtazi. Okay. So Chinedu, ihe dị ka how many minutes ka a ga-anọ n'anị before ha pụtazie with aja nwanne? Ọ danye na mmiri a na ọhụrụ ike up to 3 minutes before pụtazie. Okay, ihe dị ka 3 minutes, okay. Okay. Nakwa! Nani ka I can't be 3 minutes man.